Odema ndibaye ekelela muno ekelela moyo kukelo yeta asemko echi yazelo abum chizi ani ozioma kanjibia ogologo ka dị kwana ya ozioma njibia bụ maka ụfọdụ ndị na-ekweghị n'ọdịnala Igbo ozioma njibia bụ maka ụfọdụ ndị na-anaghị erite uru elele dị n'ọdịnala Igbo ọkachasị ka ndị Igbo ji efechi ha ụfọdụ nọ na mkpa dị iche iche ụfọdụ nọ na nsogbu dị iche iche ụfọdụ nọ na ife mgbu dị iche iche ụfọdụ nọ n'ụbịam na ihe isi ike mana ha amaghị na ndị gboo ndị nna nna anyị ha were ụzọ dị ile na ka ha si ayọchi ha nakwa ka ha si kpọtụsie mmụọ dị iche iche n'ala Igbo dị iche iche wee na-egbo mkpa ha o siere ha ike eje na ukwu mmụọ dị iche iche anyị egosichago unu anyị na-egosi unu ụmụ ukwu mmụọ dị iche iche anyị egosigo unu ụfọdụ mana nke m ji bịa na ịkọrọ unu ka unu nụkwa ya ọzọ bụ ọjọrọwọ eze nwanyị mmiri ọjọrọwọ eze nwanyị owokiri nke dị n'Enugu n'Ụgbọka anyị na-egosi ya unu na-afụ ya ụfọdụ esigo obodo dị iche iche ndị nọ n'obodo oyibo si ebe dị iche iche wee na-eje ya wee na-abara ha ihe a ji ekwu ya bụ ụfọdụ anaghị agba ọsọ mmiri na-abịa oge ọ mazụfe ahụ inwe ike nọrọ na mkpa dị iche iche ya na-ekwe na-asị na laị ndị ọzọ na-erite elele maka na ihe anyị ji ewetagasị ego ụmụ ife a niile bụ na ndị Igbo atọgo ntọ na ana wee wetagasị ebe dị iche iche ha ji egbo mkpa ha na o siere ha ike ha chọọ ọmụmụ ha chọọ akụ na ụba ha chọọ na a na-akpagbu ha maọbụ ndị a na-emegbu ebe ha na-eje kpesara chi ha maka na ndị Igbo kwesịrị ike si na Chineke kere ha dị ike dị ile na ọ na-egbokwana ha mkpa ya mere ha na-eji akpọgbu chi ha na ihe mee ha ka chi ha gbuoro ha ọgụ n'ọrụ ha ọgụ ọ na-adịkwa ile chi ha na-anụkwanụ ha ọgụ ha na-eme chi ha na-azọkwanụ ha wee na-eche ha ụfọdụ ejego ụfọdụ wee na-afụ ụfọdụ na-abụ afọ gụba agụ ka ha na-ebido wee gbaba mbọ ụfọdụ bụkwanụ afọ chọọ ịgụ maọbụ chọọ ibido ha ebido mee ihe ha kwesịrị ime maọbụ chọba ụzọ ha ga-esi wee si n'ihe ji ha wee pụọ mba ụfọdụ akwadozighị ike ụfọdụ kwụkwanụ ndị na-ebido n'afọ na-agba otu a ha ahazie onwe ha ka nke ha ji ka ha jisie ya ike ya bụ ifeọma ha ka ifeọma ha wee batasịkwa nke na-abatasịbịara ya mere anyị ji asị gị nwanne ewere ihe dị iche iche gị kwesịrị ime na ndụ gị ka ndị ụfọdụ maọbụ ndị adịgboroja dibịa ghara ịda na-akapụ gị ego nke mbụ bụ na ị ga-eje chọọ ukwu mmụọ dị iche iche dị n'obodo Igbo dị n'ala Igbo ọ bụrụ ịnọ n'obodo oyibo izi ozi ejeele gị ya ọ bụrụ na ịnọkwa n'ala Igbo maọbụ ebe ọbụla ịnọ ịchọọ ukwu mmụọ dị ile ọ bụrụkwa nke ndị adịgboroja rere hibegasị ugbu a mba ọ nke ndị gboo hibere a na-eme ya ka esi eme ya n'iji maatụ ije na eze nwanyị ọ jọrọ wokiri na Ụgbọka mmiri eze nwanyị ebe ahụ ka ị ga-ama na nke bụ eziokwu bụ na a ka na-eme ya dịka ndị gboo si eme ya a na-asị gị weta ego ị ga-eji ihe ị kwesịrị iji wee jee chụọ àjà yọọ mmụọ iwetasịa ya izie ndị gị na ha na-ezi ịkwadolu ha elu ebe ahụ ekwe nkwa ikwesịa nkwa ihe mere gị ihe ịyọrọ eze nwanyị ihe ịyọrọ ukwu mmụọ ihe ịyọrọ chi okike ọ bụrụ na o mee ije wee kelenụ ọ bụ na ka ndị gboo si eme ya mere ọ bụrụ na ewe ka o si eme gị ugbu a maka na afọ na-akwụkwarapụ ụfọdụ nọ n'obodo dị iche iche ụfọdụ nọ n'obodo oyibo ụfọdụ nọ bụ ndị na-ezijere ndị be ego ka alụ ọrụ fa ụlọ ụfọdụ erie ego fa ụfọdụ ewere ka esi mejọọ gị ewere ebe ị ga-eje kpesa ka mmụọ jebere gị ekpere ka mmụọ jebere gị ọgụ ka mmụọ chebe gị n'ụbara gị ọgụ ewekwanụ ka o si dị gị na ihe na-esiri gị ike ewere ebe ị ga-ejegasị ije jụọ ese emere gị ya iru ebe ahụ isi na-ekwa ka ọ dị gị ikwe nkwa ikwesịa nkwa ọ dịrị gị na mma ijere ekene nke a bụ ọjọrọwọ ezi nwanyị ọjọrọwọ ịbịazie na-achị a osisi na-agbafu ọrụ n'ugbo ofubodo iwere ego ife na-abịa gwụ ya te ife ya rụrụ arụ
ịbịazie na-acha ohuru da enwere onye zọrọ azụ ya esikwekwe n'ike go ji were ibe jam na-ejikwe were ka ha ga ọha n'ihu na nwatachi ịbịazie na ebe a na-enye enyi ebe enwere obodo a na abịa and anyị adịghị kpekpe nkwọ ga-eji enye enyi without nkwa enwere asọkwagosi na London nata enwere mbọchị ọzọ enwegoro onye ba kwete nkwa ebe a bụ onye nọ n'obodo oyibo ya emekwere ibe o mere onye a chọzie ihe ya eje ya ụgwọ n'obodo oyibo chegbakwa setụrụ oyi onye a gbakwa ọsọ gbakwa setụrụ onye a kwere nkwe na ya ga-arụrụ ụlọ gị ji ovu ọ jọrọ wọnụ ma ndị ebe ọzọ ma Nsụka ma Ọshịa na Ọshịwa na-abịa kama na anyị jikwa omenanyị eji aga ya na-aga anyị anọghị n'ọbụ pata 20 million iweta ọjị eweta ekpete ndụ iweta ọjị ugo ewekwere tọrọ nke ọ bụ emedemeke narị ivụziri ịbịa kene enwekwa onye ụhụ na akakpọ m nwa na fonu mgbe chukpa gedere kpa nweta nọmba fonu ya chịkwa na ya ga-abịa na ọ na-enye ya nsogbu ya bịa agbasetụrụ oyi m chekwa kọchakwara ihe m kọrọ nwokiri bụ oke mmụọ nwokiri onye bịa aba kene onye chọrọ onye ọ na-agba ụgwọ o mechara onye abịa gịnị ka o mere onye ahụ onye a nọ na-achọ green card ọ ga-eji obodo oyibo o jewe oke eje na-achọzi ga-enweta green card citizen so ya ejezie mụnwa oge nwaanyị jeketa aka niile ewu ochie na ibe ị na-eji ahụ ogbere ugwu niile na ibe ị na-achọ ọdọkwa n'okpuru agada oge nwaanyị bịazie so ime ga oge nwaanyị bịaziri ụba kwete nkwa ururu ọnwa na mbụ ya enwe green card kpọọ oge nwaanyị shee na omegokwe so onye mago na onye mere ibe na ya efiruzie ebe ya nwetazie na enwezie n'ite n'ọzọ ọ jọrọ nyagada nchi wee jee ya ụgwọ ebe a shee ya bakwa setụrụ oyi ọkwa ya emegoro ibe ọ chọrọ nwaanyị mee ga nwoke mee ga ọ mere ibe na onye ama ụzọ ma ebe akwa mee ga ọnụ ya nọkakwakwa jee ọzọ shee na ya achọkwa ọ ga ntụtụla ya n'aka ya basetụrụ oyi na ya emegoro ibe ọ chọrọ nwoke kpọzie oge nwaanyị shee na-ekwe na ya dị ikuku ụra dịkwa ibe bịa oge nwaanyị gbarụbi oge ahụ onye na-agọbụ ime nọ na-akwụ ọrịa ụmụ ya ebe akpọrọ nwaanyị wetezi ọjị abata ọrịa ọ jọrọ shee enwee ndidi na onye na-aga ụnụ gbanjikwe abịaba setụrụ ya nụkwa anyị nwoke anatazie ya gwakwakwa again shee ka bịa kaba setụrụ oyi nwaanyị bịazie ọ kpatakwara ibinye awụsa gbatacha anọ oyibe ma everything ma ụmụ boys ezugo ya bụrụ oyi emedemeke ya ekwetezie nkwa ya ga-eme ibe na ha ka bịakwa lasi nwaanyị oge nwaanyị ka bịakwa elia January la this year bakwa bago ya n'onwe bago ọ jọrọ na ya n'onwe nke ụtọ o shiworo na ọ na-alụ ọrụ nke mbụ na ọgwụ ga na-ekwu n'ọnụ na-ekwu ibe egwu mkpaji iji bịa ọrụ m bụ itochi mme and ibe eji abịa na bụ mfenu ada eji mmanya ọzọ abịa anya ada anata hot oresi ịnata hot anọ n'ọhụ nwa bọtụ na ọ mfenu bụ omenanya eji aga ebe m bụ chief ụmụnna bụ ike 2 Chineke bụ 1 mụnwa bụ 2 ọmụnwa na-aga ọjọrọ ịbịa ha n'isi n'ụgbọ ọkachi kedu onye na-aga ọjọrọ na ọ bụrụ nwata ha nwa nwoto a ga-ajụ abịa be m na ezogbo onwe m ezo na m na-eme omenanya ya gazie ise ọ dị mma afọ m na ọ na-afụgo ka esi kọwasịgasị na ka esi gosicha gị ebe jọrọ ọdị ifugo ka ọ jọrọ ọdị ifugo ebe ọ dị ifugo ka o si eme na ọka dị ka otu Chukwu si kee otu ndị gboo si debe otu ha si kpọtụọ mmụọ na-adị ile ebe dị iche iche ka ụfọdụ si eje wee na-ayọchi ha na-ayọ eze nwanyị na-ayọ eze mmiri ọ jọrọ ọ na-aza ha ekpere ma ndị dibịa na-eje anasara ike ma ndị nkịtị
onye chọrọ ike o jee ebe a o jee buru ike nke ya ebe a ka aka na-eme ihe dịka esi eme ya ebe a abụrụkwa na ebe a ga-asị gị butebe ide nde puku nde ego mana maka ka o si dị ị ga-ewere n'ihe eji agwa mmụọ okwu ewe ihe eji agwa mmụọ okwu ewe ihe eji achụ aja ijiri achụ aja olele gị dịka isi chọọ ewezi ka o si dị gị kpọọ n'akara ekwentị anọ n'ihu onyonyo gị ma ọ bụ izite ozi gị na WhatsApp ya. Ekelela m gị, akara ekwentị dị n'ihu onyonyo maka ndị chọrọ ịjụ ajụjụ ezite ozi gị ma ọ bụ ezijere eze mmụọ ozi gị mmụọ anụnụ ekpere gị ebe ọ bụla ị nọ ị nwere ike izije ụmụnne gị ị nwere ike izije anyị na-ejere ndị mmadụ ejere gị ya akpọọ gị ijiri ọnụ gị wee jikwara ọnụ gị wee kwe nkwa emere gị ije ya mmụọ ihe i kwere na nkwa nke a bụrụ ebe a na-asị gị bute ego nke a bụrụ ebe a na-asị gị bute nde puku nde ekele m onye ukwu kele onye nta ọ ga-adịrịrị ndị Igbo niile mma dịrị ụmụ Igbo niile mma wee na-asị ọ bịara igbu ụmụ Igbo ga-egbu onwe ya onye ọbụla debe aka ya ọcha abụ Chizi anyị ka ọ dị